introduce yourself, please? Nwoye onye ndu ndị Igbo na-Ejigbo. Ife eji mara mgbe ọsọ na-adị. So, emume dị egwu na-eme ebe a. Kedu emume anyị na-eme taa? Anyị na-eme nke mbụ, anyị na-ekele Chukwu na anyị bụ ndị dị ndụ n'ala ndị dị ndụ n'ụbọchị nke taa. Nọmba 1, anyị na-eme mmechi arọ iji kene Chineke n'ihe ọma niile ọ na-emere ndị Igbo nọ n'Ejigbo. Ya ka anyị na-eme wee na-echetakwa na tata 19 years onye ndu ndị Igbo eji wee nọrọ n'oche eze. So, ka otu obi dị gị taa n'emume a dị egwu mere taa? Obi bụ m nnukwute aṅụrị ma ikwu ma ibe friends wee wishers rapụsịrị nnọọ ife niile fa na-eme. Tata bụ working day wee bịa ebe a ịbịaba solo anyị. Ihe dị ka asị inwe onye ndu ụmụ nwaanyị because ịwụkwa woman leader dịghị leader general. Kedu ndụmọdụ ị ga-adụ ụmụ nwaanyị Igbo bi n'obodo a gbasara maka ọnọdụ anyị na ọnọdụ ndị nwe obodo a, otu a ga-esi wee bie emechi ezinụlọ? Ndụmọdụ m na-enye ụmụ nwaanyị Igbo ọ bụrụ ndị sụrụ oyibo fasị patience ka anagodo eme niile na-eme na udo. Ya bụ ife anyị na-ekwu udo, ịghọtago. Na-asụ na nwayọọ nwayọọ ka eji alacha ofe dị ọkụ, anọ nwayọọ nwayọọ ka ejune ji aga n'ogwu. So ife ọbụla fana na-eme, etu ọbụla fana na-eme, anyị niile bụ nwanne na-asụsụ bụ ife dị iche. Anyị ghọta onwe anyị, Igbo na Yoruba, otego fabibere, ghọtago, otego fabụ ofu, na-anụkọrị nwaanyị, na-emekọrọ ife niile. Ọ bụrụ ọzọ kịta ka anyị abịaziri, ọ bụrụzi onye ọbụla a na-aghọtapụ ibe. So etu ọmụ anyị si ghọta onwe anyị wee na-anụkọrọ ibe na nwunye, etu ọmụ anyị ga-ejiikwa na-eme. In a very short sentence, can you get wish with your heart throb? Now 19 years in office, I know na leader ndị Igbo. Na end of this year, can you get wish? Yes, ife na-ewish ya bụ arụ isi ike, ogologo ndụ, ka Chukwu nyekwuo ya amamihe mmụọ dịka o nyere eze Solomon ka o nwee ike wee na-achịkọta Igbo niile ọ na-achị. Thank you.